Ndị be anyị ekene m unu ya gazeli gị bụ onye ma na-ege m ntị n'onu biko anyị wetara unu ezigbote news. Ịma na ihe anyị ncha na-eme Okongwu Dibia ekwubu okwu and ọ na-asọpọtụ Jpac. Amaghịzi m ihe mere n'ikpeazụ Okongwu wee pịawa ya nwoke azụ like ọ pịawali azụ. Mana tupu m gaa n'iru biko ka anyị ga-egedu ntị n'ihe Okongwu Dibia gwara Jpac. Echefukwana ka ime gị nke like ya our post, comment ma gị subscribe or like. Ngwa ngeje Okongwu Dibia ntị n'onu. Bịa Jpac okwu anyị ọnụ gị na gọvanọ eziokwu. Kedu ife unu na-eme na nke dibia? Bo Jpac okwu anyị ọnụ na gọvanọ eziokwu. Kedu ife unu na-eme na shrine? Like for this video I was surprised. Say oh Jpac nọ na-alụsị aṅụ iyi. I pity those people that have followed to and I say, no whatever alụsị bụ no whatever ọgwụ bụ. Ọ maka na reality hit be masị no reality corner. Your turn erube. O ketabeghị. Ya nsogbu ụwa ketaghị otu a. My God. Ọ bụrụ mmadụ ya sị ịgba na mmiri ji eche solution. I'm happy apụta m ife nwa na-ewu na Jpac je n'okwu alụsị ego. Ogechi well, that's by the way, that's anyway. You're going to your Android though. Bring them. No off am now. On them, what I go use off Android to do? Where your Facebook day? Enter. My Facebook now. Light Abby. Hold on. What? Sure. Enter your Meta account on where you play. Let's say this I don't even. So, actually, I'm wepụta the video can play real. Like I didn't this video. I was like, oh Jpac dey fa corner bulia. You what? So, if we be saying no bulia, if we be saying no kuya. Nsimba no nya abụrụ Jpac, no the case obi. Nsimba edisho na ọbụla nkata ọgwụ iki defa simba na onye agha bụ nkata ọgwụ iki no Jpac na anya of because ono mana Jpac na eke hit nwere ofu afọ ono mana Jpac na eke hit nwere ofu afọ Jpac and eke hit they get the same stomach got so nsimba chekwa kambian na-enwe n'iwe. Okay. Zemba na Jpac na-eke hit nwere ofu afọ. So nnezi anya ọ bụrụ Jpac n'eziokwu. So Jpac kedu ife ije n'okwu alụsị ime? That is my question. Hello go. Jpac, Jadu Zion no. Ihe ka ebuko obi sort of this case. What are you? I don't understand. Oka. You know? Anything that God cannot do does not exist. For Jpac, ijebe n'okwu alụsị ije settle this issue. O gosi na nya bụ okwu esie n'ike. Ai. O gosi na ọsọ na-agba abụọzi ọsọ na-agba ọ na-abụ nwata na-agba nwa agbọghọ na-agba ọchịla ala n'aka. Ntị adịkwa. Na but Ogechi nja ka ịdịkwa powerful. No, for this one I respect gongi nya. Enye gongi aka enye gongi short you are 70% losing. I mean winning or losing na mama nke no niano. You try. No, you try. Huh? When I say that place is not shrine, bro, what do you mean it's not shrine? If I go osisi alụsị, and I call me if I'm amaro, yeah, boy, osisi alụsị. Osisi alụsị dey fa. No go for 5,000 years. So alụsị ka ọ bụ. Jpac je n'okwu alụsị. Iche na alụsị bụ mgbe atụwara isi udene kobe ọgwụ mee nke a bụ na eje alụsị. No. Alụsị dị n'iche. O depende o defu. Ntị adịkwa.
At least I keta ka m bịa believe to na Jpac anatabato. Ochi ata akwana back to his root. Jpac okwu anyị ọnụ. Kedu ife ị na-eme na alụsị? Ga-asalịrị m ajụ ahụ. Jpac okwu anyị ọnụ. Kedu ife ị na-eme na alụsị? Ọ bụ na nkwela aba ka nlọgụ my own. Let me put my own. Ọ bụ na ọ kwere aba. Into my own. Jpac okwu anyị ọnụ. Kedu ife bata na this live video you get to explain what you are doing in the shrine. Hapụ Zion. Hapụ Zion. Jewe na okwu alụsị Jpac. Like I don't understand. Jpac okwu ofu alụsị adị na fa manage fo. Ofu alụsị afọ ọdị na fa manage. Jpac ka esi n'ihi etinye aka na ya. Jpac I no go gree you. Chiyakwa azụ to your sorry. Chiya azụ to your church I get send the loom message. This is my place. It's not shrine. You can go and not now. I can go. Do you like to from this browser before? So no. Enter your this thing below. If I call this thing, you press them. If they send notification, check it. Oh no, when you can be. So no code. Check. The code never come now. The code never come. They're supposed don't send me code. Una when you can be nancho a ballog out on my distance. They never send. Now me then go send code, not be you. Okay, hold on. Okay, send the Lumeni code. The login code doesn't match the one you sent to your phone even. Jidegodu, let me do the life like that. Man, on the go the video. I don't matter the post to come up, I can play here. Come if a Jpac na acho no kwalose. Acha na mwive ni na neme. Acha na mwive ni na neme na Jpac ye je Zion. You got that? Man, 1 or 2. You see a China Jpac Jpac, I don't work it, but they can say bow. Baba. Okay, Madu Kunia. Jere no kwalusi ozigbo gonna go quadro rock and the way you are costing a taker. Go be no go to front there, we put if you go to Jpac is well passion, what Jpac up at Aragway. Now, haven't that? No, coco. No, my even an alose. No, my canime, you could talk wallos. Jpac, I say, no, my canime be travel before. Me may travel. He got all distance, a boss scam. Me may travel. Gaffy million, may one, say for technology, say funkewa. Jpac, can you feel them? Kedu na ife je pastor na-achọ na-alụsị o na-ekwuzie gọvanọ eziokwu sị anyị na ọ nwere ife dị ka alụsị and alụsị doesn't exist bụzi onye na-back ya up ntị ya dịkwa well get the door Dobia, I'm on live after the live video. Yeah, I'm going to can mail it. So, also the key be a bolokwa. Jpac. Even si the can be a kuobuna next time. Ina Ghana loss. Try to. Abo na emari fi na emeba. Abo na governor Ezioku. Na one ife governor Ezioku ma gbasatala loss.
ị kwesịrị ịkpọ m na phone n'ọrụ m. This is my field. You got that? You supposed call me. I will lead you through. Ị na-eje na-alụsị ka ị na-alụsị ife were ife nwee mme na ahụ kpụrụ ife dịka ewu were usu were ọkụkọ were something wee gaa. Ọ sị anya bụ ụlọ nwaanyị ka ị na-eje ịnụ ihe eji mmanya ọkụ jide ego wee pụọ gwa ndị ije na befa na onwekwa ọfụla wee fụ na befa na ọnya ka ebi anyị plọg. But you are disrespecting us. Nweghị respect, nweghị nsọpụrụ. Ị ga na-alụsị gbara aka nke kpọrọ onwe gọvanọ eziokwu na ọ na-azụ na-asị ya a na-abịa ezuru ife ezuru, ọ na-agba abalị abịa zuru. Guy, ije na-alụsị next time Jpac try ya were ife na-eku ume, ife anyị egbupụrụ mmee na-alụsị nwa mmee o wee dị active. You got that? Cannot just go to alụsị bikwasị ya kasị anya jee gbabalụ ọgụ mgbe ikote dị ọgụ ọnụ ebe ahụ. Alụsị obodo ọbụla alụsị obodo mgbe ị hapụrụ ya gbaba Zion ọ nọghị ebe ahụ, ọ gbajuzie dọrọ ịgbalụ n'aka nkịtị were sọ ọnụ ka na-akpọ okwu anyị ọnụ. Oge wee gbọrọ jebe na alụsị egosiri. But don't worry, don't worry. Ife niile ikwu bụrụkwala na aka ịdị ọcha ọ ya abịa na mmezu ọ my boss ka iwu. But I'm surprised if ị na-alụsị ya ụmụ aba. Agwaba dị na ya aga alụsị mmekwe eziokwu. Like till now I'm still speechless ka ife ka esi asụ. Wow. Ọfọ agụgbọọla. Okay, agụgbọọla bụ emebegwu nke ya. Ọfọ akụ Zion. Mgbe ụnụ ya ama na ọgbọ juo na tọlụ n'ihu ọgụ bụ mgbe akụ Zion yi ebute ezigbote oke ite n'ọrụ, ite na-eri nkịta. Mgbe akụ Zion yi ebutezi ezigbote oke ite na-eri nkịta. Lest I forget before I cut this live video. O nwere ihe nsị ka m kwuo, all these people na-attrack m kafa bulu ma molo ma ama non de Zion zite fa because anu nke ọ na-ewu na afia dota Okongwu will come and explain n'ife nwa. One idiot from several people na akpọ m. One guy and all from Abuja. Mụ nke nwa, mụ this, mụ kedu ebe m nọ. No ka eme nke ọzọ, no ka eme the other one. Okay. Unu egbuzi n'oge unu. You people should stop wasting your time. Onwe nke kpọọ mụ bịa Abuja na ka obi moto na ma ya anya nwoke ife ọchọ ka ọ meelụ m. Nsị nke nwoke ibe m na-ajụ nke dị ife ọchọ ka ọ meelụ m. Ọkpọwagwo n'ike nnọkata si na ife nwa bụ na ọ bụ honorable. Mụ kedu ebe m nọ. Mgbe ebe m nọ. Ọ sị m okay for how long ka m anọ ebe a ka location nsị n'ọfa. Next time bụ ịkpọ m taa mụ ka my friend mụ nye number of my friend ka bribe for my friend ka e wee chọta ebe m nọ. Guy also go dị nweta my brother chọọ ka ụnụ fụ m ụnụ afụ m ma achọghọ na ya afụ m. Agwọ m dị anya afọ ntị aka iyi ebe ntị adịkwọ anụ m aga steady agatago m gabilu ndị ọnụ gọọmenti ebe a na-agba egbe jee na ọkụ paakị ya gbasịa I continue my journey. Ebe a na nke dibịa mpagwo n'ụwa mpụta rie ọgwụ mpụta efo ụna odo na anya na m abụrụ mata ya asa eze akọ ya bụ ụnụta kapụta ụna abịa aka bikarụ no ntị adịkwọ bụọkwara na-ekwu ya anya isi mana ya aghọta ọlụ nke imegwe eme wee malụ na na-asị asị ka na-ekwu eziokwu. Ọ na-atrakịzi na m track everyday mba my guy emepe ọsị m guy na ife na-atrak nlukwu ọtrị ọ na-atụgbuzi n'onwu n'oge kwesha ụnụ na-achọ Okongwu Dibia fọ ya abụ emegharịa ọ na-anwụrụ polisi chụgharịba mmadụ welu polisi mebe mmadụ intimidate ọkwa maka na m abụlọ very dark man ọ bụ na mbụ very dark man ọ na-ya eji polisi meme don't worry ka m bịa ka m gaa school akwụkwọ ameje ha na-enye m nsogbu. Bụ na nga school pụta malụ ka esi asụ Igbo ka very dark man ka kịta efe ọnụ ya na-anụ bụ alright
don't play or you will learn in a hard way. Nje court emerie mu no, nje court emerie mu no, by then uche una ade. Osin guy na mouth I get. Ah mo dey fa. No be mouth. Ana apia ntraki. Asa. The phone agbanyego. Ka ngosi unu ofu number kpọọ m ka unu kpọba the number. We call the number out. I will call the number out. Super battery enable. So, no na hey. No na ntiye na okay. Now the number bụ 091 33 29 12 30. On number bomb. Nke se mo biakwa Abuja. Ka mma na other ones akade. Mba. Call mmegwote igwe no fichasigo. This number bụ number bomb. Fana track chifa na akara. Gezi achugbo m n'enu chụọ m na ama m ugbo anwego ndị ezijese na nke ndị dibia na-eje agba video na-achọ m na-achọ Okongwu efuzi Okongwu nwanụ bụ isi nke adịkwa ndezayo nzukwanụ n'ike so Jpac next time na-echo ije na alụsị gba mbọ gboro ife gba mme agbasi n'aka ega na alụsị agbasi n'aka aga na alụsị were ife gba mme wee na-eje ntị adịkwa akụkọ don come made nkom na number 1 bụ na ebe nnogodo kịta abụla ebe ọ ya abịa ịbata iburu na ayala ma ndị bụ ndị mụ buru m ọ bụrụ na ihe niile a na-atụ m egwu na mụ nwee ije isi ka m bịazi unu okwu na ka ekpebe ka akpọtaba evidence at the end of the day nwe ka 500 or to 1 million hapụ ịpụ na akpa ndị nwere m ego na-enye mmadụ ọ ka m wepụ ego m chọọ iji wee mee ife bara uru je dashiba ndị polisi na ndị na agba flight eje Abuja to and flo enwere m time ahụ I don't have that kind of time. They are the one. Nwere m ego na-enye anybody. Ịchọ ka ike okay so let's ni eji ego yi. The stress no problem I will take it. Ma nya bụla ego yi na-apụ nya bụla ego nke m. Adị m okay. Mana ọ bụrụkwa na ọkịta na ọchịchị Tinubu ka m wepụta ego m enwe Chukwu ama nkwe. Enwe edem ya nwee fọzi ewepụta. So but should in case ono no na-eburugo Okongwu biko tụwa na ego bịa kpọpụta m ntị adịkwa hey ka nlie nni na-ebutegolu m nni my it I'm bịa join on your TikTok live. I can join your own. Can you join on my own? Mba na your TikTok live you get popular overnight. Don't want to be popular. According. Happy weekend, my brother. You are welcome. According, can you